onye nwelu ndidi nọ na-abata ego onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri onye nwelu ndidi obula azụ n'agha onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi mesie n'oge nwe ahụle ndidi amaka chelu n'oge chukwu ụwa bụ ọlịlị onye nọzi ọna Sam Uche Okafor nwa welu ga-ebulu ga-egwu oyo echi dị ime onye mụ ife chi ga-abụnụ echi ebuka onye mụ ife chi ga-abụ amamife chi ga-abụ onye ga-egwu obi chukwu na chukwu kele ụwa abịago na chukwu ekesigo ụwa wee chọọ ya mma anya ukwu na okochicha ọkụmụ ụwa ji wee bịa jide ụwa mebisi ya obodo wee ghasasị ya Ifechukwu delu n'oge elu n'anya ka onye na-enweghị ego na-ebe onye nwere ego na-ebe na ya mụrụ nwa ma ncha ego kalili akali onye ka gị na ya ga-ebi onye ga-elizi ego gị onye ga-elizi akụ gị enu wozulu onye ka ụwa ya kasị mma elu n'oge chukwu n'ife ụwa ga-atụghalili akụ gị dị n'aka chukwu oyi m chele oge chukwunu oge nke gị na-abịa welu ndidi bili onye nwelu ndidi nọ ga-amụta nwa ịma na tinwa ogbenye n'ọdị alarụla egwu chukwu nyere mụ mgbe nọ n'afọ nne m ya ka ndị ilo na-akwalụ chukwu na-agọzi akala aka onye ọbụla ji wee bịa ka ọ bụ mụ na-eme ka ọ bụ mụ na-eke ife si na chi ụba si na chi ego ụwa na-esibe chukwu onye eme n'ụwa n'ike ụbọchị amụlụ onye ka chukwu kwulu ife ọ ga-abụ onye azọ n'ụwa zọ ka anyị chele oge chukwu onye nwelu ndidi nọ na-akpata ego onye osi nke esizina nwewelu ugo na-ekwu onye osu imi esuzina onye nwelu ndidi nọ na-akpata ego onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri onye nwelu ndidi obula azụ n'agha onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi mesie n'oge nwe ahụle ndidi amaka chelu n'oge chukwu ụwa bụ ọlịlị onye nọzi ọna
ndụmọdụ ka nji wee bịa aka dị ekpuchi ọnwa na onye chi mere eze ga-echi eze n'osi na chi eze n'osi na chukwu onye ọbụla gbaba mbọ n'ọgbalị mbọ ga-akpata ego unu anụgo n'ife onye kọlụ kọgeli chukwu na-agọzi nwa ogbenye n'ife ọ na-eme ọlụ onye na-alụnụ ya ka chukwu na-agọzi onye nwelu ndidi ya na-eli azụ mmiri anyị welu ndidi sobe ijenu ije uwe sika ije uwe sika ije uwe sika ije ụwa dị ogbu ije n'ụwa bara onye nwelu ndidi na ọ ga-akpata ego nụ onye nwelu ndidi na ọ ga-adị nnekwu ego dị anyị iwe bịa ego ga-adị anyị ana ifeọma na-agụrụ egwu ogwu nna m gwale mụ ọsị m welu ndidi emesi ọ ga-adị mmanụ na chichi ekwugo n'ife dị ọkụ gaji onyinu onye achụ n'ụwa n'ike onye achụ n'ụwa n'ike onye ndidi mesie na ọ ga-enwe ndụ onye nwelu ndidi nọ na-akpata ego onye osi nga esizi na onye nwelu ndidi nọ na-akpata ego onye ndidi mesie na ọ ga-enwe aṅụle ndidi amaka chelu n'oge chukwu onye nwelu ndidi obula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri ụwa bụ ọlịlị onye nọzi ọna n'obodo mụ ka nnaba obodo mụ amasị ka nseje ka nje zute odogwu ndị na-enyela obodo aka odogwu na-adị mma ka ọ dị n'obodo Chief eziokwu bụ ndụ 1 na Amansi Kingdom chukwu kelu uwe egwu n'ike oge enunu maka na akị na-enyelu ụmụ ogbenye n'ọkalịla akalị Chief eziokwu ndụ n'ịga adịla anyị onye osi nga esizi na onye osi imi unu rapụ Chief ka obili na onye chi mele eze n'ọbụ ya ga-echinu ụba si na chi ọgaranya na-esi na chi ije na Chief abụgola odogwu obodo ji bili ndị ọ na-enyela aka n'obodo na fabala ụba onye bụla ebugo onye ka a na-ekwuzi maka ya Honorable Cosmas Ikechukwu Okonkwo Chief eziokwu bụ ndụ 1 na Amansi Kingdom ụgbọ ọnụ ogwu ọbụla ọba alụsị omume na ngene na Amansi Kingdom ochendo ụmụ ogbenye na Amansi Kingdom maka na ọgaranya gị si n'akala aka gị akụ gị si na chi gị na ndị odozi akụ gị nọ Chief Mrs. Justina Okonkwo nwanyị manara ibe ya nke izizi na Amansi Kingdom ya na oche eze nwanyị Chief Mrs. Obianuju Okonkwo ịdị ka chọrọ ụmụ nwanyị niile na Amansi Kingdom unu ji ofu
obi wee bili ije oji nke ya omeniso okwulodogwu Nwachukwu ji n'oge wee gọzi owebata ego oyibo mụchaselunigade ndị na-enyela aka n'obodo na fabalụba Chukwu ga-akwụ ụgwọ ọrụ dịka omume onye si dị ifeọmụ ị na-emela anyị ka Chukwu ji gọzie gị n'odogwu ọ bụrụ oge onye ra na-ede ọ bụ ife onye na-emela obodo na-afụnụ jide ka iji na ị na-eme ọfụma onye ka a na-ekwuzi maka ya Honorable Mr. Daniel Ifeanyichukwu Okafor oji nke ya eme one na Amansi Kingdom eze omeọgọ n'okpukpe ka nnukwu na Amansi Kingdom gị na odozi akụ gị nụ Honorable Mrs. Mary Amaka Okafor Mr. ụmụ nwanyị niile na Amansi Kingdom ezi nwanyị mala obi dị ya onye nwelu ndidi na ọ ga-akpata ego afọ aka anyị na-agbazinu ọrụ obodo niile onye nwelu ntị ọnụlụ ije n'ụwa si n'aka alaka nne na nna ji wee bi n'elu ụwa mkpụrụ ọbụ na nne na nna kụlụ ka ụmụ ya ga-aghọlụ ndị kọlụ ji ka ụmụ fa ga-egwulu ji ndị kọlụ ede ka ụmụ fa ga-aghọlụ ede nke onye zakọlụ ka ụmụ fa ga-egbonu aja nọ n'ụlọ n'ụmụ Kaneli Honorable Mr. Chigozie Okafor ebe Amansi Kingdom Chairman Morning Star Friends Club Amansi Chapter Honorable Rep Councilor Awka North Local Government na Anambra State nke Nigeria ọkwa gị si m uke n'elu gị ezi oyi gị Honorable John Nwokoye Onowu Achala niile Honorable Representative Awka North Local Government na Anambra State House of Assembly the more money nwa bụla ebugo na-akpata ego onye osi nga esizina nwewelu ugo na-ekwu onye osu imi esuzina onye nwelu ndidi nọ na-akpata ego onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri onye nwelu ndidi okpula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi mesie n'oge nwa ahụhe ndidi amaka chelu n'oge chukwu ụwa bụ ọlịlị onye nọzi ọna